Ọkwa gị, ee, ife ị na-atọ ịtọkarị mmanụ aṅụ. Hei, makwa na-eme ife a, na-eme ife a, ịtọkarị nwunye m, achịta nwunye m 10 10, ịka ịka ha. Chelụkwa, ụlọ dị mgbe ihe a. To God, nwa nya ọ bụrụkwa asị ka m na-asị ka m gbara ọtọ wụọ anụ. Ịtọwa m ntị, tọwa m anya, tọwa m abịa ukwu, emepewa abịa ukwu. Ị marọ ịka ya ama. Ọkwa di m si na ọ ka ọ gaa shop ebe ahụ, shop ka ị na-ekwudila oke okwu. Ife ị na-atọ, ịma mmanụ aṅụ eweta shuga kpoi, ịtọkarịrị ya. To God, enye m nni nye gị, mgbakwue nni. Mba, ọ dịkwa. Hello, oyo m, sweet m. Di m ọma. Ee, honey m. Di m, ka ebe ị nọ? Anọ m na shop nụ, anọ m na shop. Kee shop nke ị nọkwa na? Anọ m na shop gị, anọ m na shop gị. Ka ebe ị na-anọ? Kee na shop nke esi ị nọ? Shop 1 ka ọ shop 2? Anọ m na shop 2. Na okay, mụ nọ na shop 1, na shop 1 ka m nọ. Ị nọ na shop 1? Chelu, asị gị nọ shop 2 ka m nọ. Anọ m na shop 1. Ka side ị na-anọ? Mba, mba, anọzinụ na shop 1 nọ, anọzi na shop 1, anọzi na shop 1. Ụmụ onye nji ibutere ife na warehouse, na warehouse ka m nọ. Oh, ị ga warehouse? Na warehouse ka m je, ka m je bute ibu. Ka ekwanụ warehouse nke ị na-anọ? Nọ na warehouse ka m nọ kịta. Na warehouse ke nke ọ nke ọfụ ka nke ochie? Ọ warehouse ochie ka nke ọfụ? Nke a m na-afụ kịta anụnwa, ọ nke ọfụ. Mba, anọ na nke ochie, na nke ochie ka m nọ, warehouse nke ochie. Oh, ebe a ka m nọ kịta. Adị m okay, na nke ochie ka ị nọ? Mba, mba, esi m na enyi m nwoke si m je butere efe na warehouse nke ya, na warehouse nke ya ka m nọzi. Nwunye m. Di m ọma. Ọ bụrụ ife ị na-eche, to God, ọ bụrụ ife ị na-eche, ọ warehouse ọkwa ịgwa m n'afa gị bụ warehouse. Wee wee. Ka ọ dị. Ka ọ dị. N'ụlọ kwazi.